And thank you. I think you can say right at Amokwe Community TV. Because what can the Amokwe say right after getting on your. Okay. Ichie Boniface Eze or Boniface Eze. Okay. Are you being Amokwe Kebo? Abịakwa na Amokwe, abụ m onye ụmụ Ọsụkwụ n'ime ụmụ Odom Agbo Amagu Ugwu etiti Amokwe. Ah, wonderful. Okay. Yeah, thank you so much. If you na abia big if you na ndị mmadụ ju na be gị obi aghọrị ka nnekwezi akwa iyi ya efu na ọ bụrụ just ordinary clothes a na-eyiwe apụ ọ gịnị mere n'ụbọchị tata? Tata bụ echi m echichi Ichie of Amagu etiti Amokwe. Ichie ụwa ozoloye. Ichie ụwa zoloye. Oye ka ozo. Anyị kenele gị. Darụrị nne. And I say congratulations to you, sir. Thank you very much. Deme. Ngwa ke obi dị gị ya bụ echichi kịta. Anyway, our dream come true because bure da anụ otego nchi ọ na-agụ m agụ oge Amokwe TV abịakwara ebe a mgburu na m efu ebe a ka m interview ekwu m the same thing I like m bure da so ụmụnna anyị welo decide wee na-achọ onye ga-abụrụ ha Ichie ndị Amagu wee sị m bịa bọrọ Ichie oke nsogbu ana ebe ihe na-achọbụ achọ achịjibe ya so with that willingly sir I'm very happy. Thank you so much. Ndị okwu na-agwa ndị Amokwe taa nwee yere ya bụ egbu Ichie ndị okwu na-agwa ndị ụmụnna gị na ndị Amokwe niile as Ichie ọhụrụ echi. Okay, thank you very much. Okwu na-ekwu bụ achị na-akwụdoro eze echiwe onye na-abụghị eze taa wee chila ya adị m happy wee na-achị ndị ba ya etiti ka ha kwere anyị ugwu dịka anyị nọ n'ihu etiti Amokwe ruo iyi on behalf of ndị mmadụ ha gịrị ya anyị ga-emezu iyi ahụ anyị gịrị ịkwụwa aka ọtọ ikpe nkwụmọtọ ime ihe n'usoro ihe achịkwa anyị sọ anyị asọ ya so na-achịkwa ndị subordinates ndị anyị na-achị ọ bụ achị na ọgịrị bụ ugwu eze ịkwa ekwela anyị ugwu anyị achị ọhụma ha kwanyere anyị ugwu ka anyị chaa ha ọhụma. Thank you so much. And I saw Adraganama. Congrats once again. Thank you very much. Amokwe Community TV. Thank you. Thank you so much.